Ogene ka eji agwọ ọrụ ukwu. Announcing new book, the much awaited Mmuo 101, which is using my 3+1 tenet system that I used to teach to explain how to gum more. You know what I'm saying? Because the way you breathe, eat, drink is the way you have to gum more 24/7. So announcing Ogene ka eji agwọ ọrụ ukwu, and again I know kita bụ egwu ọra. Now I apụtago Igoo Mmuo 101 by Alusipablo is out now. Everywhere you get your books, Amazon, Kindle, Seller, and more platforms to come. As well, Egwu Ukwa erugo oge ya Ogene ka eji agwọ ọrụ ukwu. Plus na your boy birthday Mago. I na-eme ka only 5 birthday mana onwe significance na agwọ na ya achụ aja mee salaka.